ebidogwe yamana baleze hari okawa mazi ebidogo iba chebezi lo sisi telu ndị enyi ha si na tata ka ọ na-agbavala ya anyị wee pụta n'obi eze Chima kwuru ama ogidi abụọ nọ n'ọcha ya nwanne dakụ daalụ deje n'ọlụ ịlụlọ Ọnịcha amaka ama ogidi nwanne dakụ ọnụ iyi daalụ ọlụ ịlụlọ Ọnịcha amaka o nwanne ya ogidi ga ya jeli megwo na ndị dakụ agalọmọ na ba chebe kwenya ogidi ga ibuga na igwe nwa chebe uru miliadị mma akwa nge kwenya ogidi ga yejeli megwo n'ọdọ ajala ajalọmọ na nka n'anya kwenya ogidi ga ibuga nwiba ko nwanna me hụrụ miliatụ odu afọ nge kwenya ogidi ga yejelu megwo n'ụbane ajalọmọ na nka n'anya kwenya ogidi ga ukele bịa nwanna me hụrụ miliatụ nna mụ akwanye kwenya ogidi ga ejem eje ya ejem mbem enyo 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 mwani chado enyo bukabwana aguma ke kasoba aguma ebakala iji weba enyo ndị nne ka ike na unu ka nọ n'ịcha ndị enyi bịakwala n'ịdị enyo anyị ejeje bụ na dagele ebe umerali nwalie enyo azibu merali ozi na dagele na marabalu enyo enyo Agdibo wiva disigo manodu Agdibo wiva disigo manodu Yanu banite imana nyiwa bonenadu Ebelu mbandi anyije mangala Eweru kama madelu Unye bono dajeli bono mawe develu bia Habala Agidi bama wiva disigo manodu Yanu banite imana nyiwa bonenadu Viki mambaye nana bumbula gumwa edigi mweza na bomu abia oyi Uba ibada tabo jabe mweze jerusa Habala Agidi bama wiva disigo manodu Yanu banite imana nyiwa bonenadu Mbaka dia Chima babu na mangu ebu dagoba amalaba Ngena digi gagano zoni chakunu jazwa Abala Agidi mama wiva disigo manaru
Nke na-adị ka ị ga-eje n'otu Ọnịcha ka unu ezu aka agbala anyị n'ime mmanwụ ịba n'isi gọmma n'ọdụ ya nọkwa n'ije ịma na anyị nwebode n'olu ama enyi ya bịa omeligbo Yo no dalu anakuwale akaba. Wada dalu no amakakasi. You white and white. Go. Please please get ready. Please please get ready. Back, move back. Hurry. Move back. Hurry. Please walk up with that, please. Your presence is